Ụmụnne m daalụ m. Nkata a anyị kpara sinsi nyaahụ about nwanne anyị nwoke nke na-eri ji ma ọ tara na ofe na ofu afere. Ọ ihe m ji wee sị ka m mee vidiyo a. Ewebatara m nkata na otu anyị a na-akpọ Omenala Defenders. Ebuo n'obi ka m kparịa ihe mbụ n'obi ụka anyị were wee gwa onwe anyị okwu, duo onwe anyị ọdụ. Well, ụfọdụ ghọtara ihe m kwuru oge nsị na ife awa onye Igbo mana ọwụzi onye ofe n'iri nri. Ụfọdụ aghọtara ya. Ife ụfọdụ ghọtawo na ha dị liberal, na o nweghị ihe dị njọ ma ha quote respect ya culture ndị ọzọ ba ibido ribe nri etu ndị ọzọ si eri nri. Unlike mụnwa, enwere m ndidi, nwere nnọọ ndidi na-akọwa a lot of people na-sokwa m na-akọwa. In fact, ihe nye m aṅụrị na 90% of ndị nọ n'Omenala Defenders participate si n'ihe anyị na-ekwu n'okwu ụdị ya na Igbo anọghị na ebe Igbo nọ. Ekwesịrị Igbo ịda akọpị ndị ọzọ up and down. Mmadụ na-aba continue na-eme argument, especially ofu nne nekata ya nsị na onye a aghọtakwa n'ihe ụwa na-akọ. Na nkụta ụtaba ka onye ya efu si efu ka mba n'ime efia je kụta ụtaba. Ibido ha na mmanyebe aka na culture onye ọzọ, ihe etufu your own. And ife mee n'Igbo na ife Igbo kwesịrị ide emekịta awụ ịnọdụ na their own culture. Mma ebido n'ife megodoro Igbo by amazigo na onwere ndị ha bụ, because ọ bụrụ na ịma ha culture gị, ị ga-adị na-eche na gị na onye ọbụla nọ n'ụwa the same thing. Mma ebido from there wee kwuo okwu a. Anọkọta m nsị nọọ onye na-alaik akwụkwọ ka m were oke n'akwụkwọ agụọ ya. First page m mepere, anya mmiri gbaa m. Madiebo wee si n'oge ahụ egburu ndị Igbo ka ọkụkọ all over Nigeria, ọ ka gwọ n'ife o ji wee dịkarịcha mwute ewu na onye Igbo na-achị Nigeria oge ahụ, nwanne anyị nwoke General Ironsi. O wee kọwaa ihe eji wee gbute Igbo etu ahụ. Ọ sị na o nwee layer of defense ndị Igbo nwere. Ironsi mere abolish Igbo State Union. Ironsi bụ n'obi na ife na-ebute disunity na Nigeria cultural associations ndị ugwu, ndị ofe na ndị Igbo. O wee ban ọha ncha. But ihe Ironsi amaghị bụ na ndị ofe na abolish their official cultural association na religion ha wọdụ ife awụ a cultural association nke nọkwara onwe, and na ha pụọ from that religion. Ma bishop ome imam ha ncha ka na practice Yoruba religion, which means cultural association aka nọ cause nke ndị ugwu ịkụ isi na onwe ewu culture. So banụ ihe niile a nke ndị nke a dị Friday ha baa na mosque meetie, onye Yoruba finishie n'ụka finishie na mosque ha eje meetie n'odu ifa. So ha na-emit abanọ Igbo State Union. Ndị Igbo gbara ọtọ ọ sị na Igbo State Union a aka eme defenses ndị Igbo organize. Igbo gbara ọtọ ewee gbuo Igbo n'every village nọ na Nigeria. If Ironsi ji wee chee etu ahụ na Ironsi iche na mmadụ niile nọ n'ụwa the same thing, because ichekie mgbe a mụrụ ya anyị agaa na through colonialism gaa through Christianization. Ọ ghọta from Christian teaching na no Jew no Gentile na mmadụ niile with the same thing. Ifuge Igbo si etu a lose bitterly. So ụmụnne anyị ndị na-eche na ọ dị very simple ije goro amala goro ewedu, ibido riwe amala riwe ewedu, with time ichefuo iri akpụ na ofe onugbu. And o nwee serious implication na ya ha abala na ya. O nwee serious implication
ma achọghị ịbaba na ya maka mbaba na ya o distract anyị. But Igbo mara ife and Igbo kwesịrị ịma ife na onye ife mere na-ama ife. Igbo ya ejide omenala maka ọkwa na omenala ya eme ka Igbo dụọ. Igbo na mba ndị ọzọ abụọdo ofu and ndị ọzọ mana ha ncha dị related nọ Igbo wụ ife pụrụ iche. From 1960 to 1964 ọ ndị TV na ndị ofe ka ha na ndị ugwu na-achịpụ ya, ha ka ndị ugwu na-emegbu. Ọ ka Igbo je gboo ha ọgụ ka Igbo twere mmadụ 3 million. Ịnụ na n'etu nwanne anyị nwoke si chebe na mmadụ niile ewe ofu wee kposaa ihe a ka eji chekwaba ndị Igbo. But a ga-ekposa ya because ọ bụ na okposa ha ọwụ that na ihe niile ahụ mere emeghe ndị Igbo aka na-ekwu okwu Igbo State Union na ọ dị egwu. Ọha na eze nke afọ ọmụrụ kedu omenala eji eso? So ọ bedu na Igbo State Union nọ ọ ya adụkwazi m etu ọha na eze dị because ọ bụghị ọha na eze, ọ bụghị omenala ka eji arụ ọnụ ọha na eze. Ife mere Igbo and ebe ife mere Igbo si wee bata awụ ndị colonizere ndị Igbo mere ndị Igbo ife a na-akpọ criminal colonialism. Onye Igbo nụ culture ihe ọ na-eche na culture mean ruwu Igbo culture ihe ọ na-eche na omen owu to worship idol. Ịma na onye Igbo na-atụ worship idol egwu mana onye Igbo ada atụ corruption egwu. Corruption ada abọde and ihe ọ kpọrọ worship idol ahụ once ọ dị connected to omenala. And inene ịtakata onye Igbo ụta jirikwa nwayọ ọ na-eche na ndị quote kụziri how to read and write amansịrị ya asị because due to ofu impatience Igbo ahụ o jebeghị mepe things fall apart. Gụọ carefully fụ na ụlọ ka nna Okonkwo dere ebe niile ụgwọ niile o ji. Obodo ndị Britain kụziri anyị ide ife no careless ka anyị dị nzu anyị na-aka na na remnant of writing. Okay, kedu ndị kụziri Britain ka esi ede ife? Ha na worship ndị ahụ taa? Baịbụl a ha boroje ha na worship ụmụ Israel dere Baịbụl ka unu eche na ndị Christian dere Baịbụl? Ka anyị duzie n'onwe anyị, ka anyị dụọ n'onwe anyị, anyị wụrụ adụ ka anyị duo onwe anyị. Daalụ m.